na mmadụ amaga ude na-ebu na mụkaebe nweba n'oge batọkwara chido nwanne ude na-ebu na nena chido nwanne m ebubego bụ oke ikwukiru anyị jemeli n'ibe mmadụ na-edozo na-etigbu kela ude na-ebu na nena ka anyị kọlụ m ibete lọbụ ebe anyị ji uwezi ebe mmadụ lere na-agwa nwanne gbapụ teli onye jagụle dozie nwa gburu ude na-ebu na nena ịmana ịkọla bịa nwere nwe kpọ ndị akụrụ n'ebe anọ ude na-ebu na nena mana ajọ mmadụ lere atụle eri enilu atule enilu ude egwu na nena banda badi jaja no obodo anyị amaka ude na-ebu na mụka egwu banda badi jaja no bumbuli na ndị ina nwa m kwali ina nwanne ma na kola bịa mụta n'aka anyị adịrọ na ulula na-emụta na zọbụ ọkaibe ọbanyele nwa m ike dị nwe banyele n'igbo ndị ụlọ ọgbala alọghị ịjọ na alọghị inwoke mada ina ude egbe egwu na nada ajọ onwe ibuka nwabalị ji ma ọgwa mbọtụla wulio ude na-egwu na mụka ebe ya bụ iwe ojigbo nwakọ mgbogolo nwa mgbe igbo nwoke arana ọgbago ọgwụ igbe nwanne arana ọgụ na-atabụ ụzọ wee bụla ebe nye ọ na-aba ka ekechie nwa obodo anyị ndị tọrọ n'anya ude egwu na nada ebe gọọmenti nkeji nwa obodo anya anyị abụrụ mmadụ ude egwu na mụka egwu gbababa ndụ majalọkụ na dị ike analụzi ụlọ ude egwu na mụka egwu ebe ọla njama ebe ego nke chọkwa ego a na-aya ala ude egwu na nada ebe ọtọ ịpọta nwa mgbe oke ịkpọkwa bọọla bụ ego nke ude egwu na mụka egwu ndị m agwalago m abụ amoyo nga nwụrụ ude egwu na nada ọdịbọ sipụ nwere amụta osegbu nọ iri igi na-akpọchi gị na nwanne ọdịbọ sipụ nwere amụta osegbu nọ iri ude egwu na nada dịka igwe ojigbo ịdaba ajọ nọkwa ntone nwanne m ntone jọ na ntone ga-akpa m igiliga m ude egwu na mụka egwu Sunday bụ nwana lọbọ sọba nwa mgbe eze Sunday bụ Sunday nwanne igwe gidigide n'ịkpa agbọ gị na ndụ ka na-akpọ gị nọ ude egwu na nada nne m agwalago m abụ ma iru anyị je mele n'ibe ude egwu na nada Sunday nwaji gwe mana onye na-ayọ ya na-abalị ji abụ ọnụ ka eji akọ ọta na-ebanye agawagọba igiliga m ude na-ebu na mụcha ebe ọlụ nze bụ nwa m ụlọ chọkwa nze ebi ka akọma ude egwu na nada obodo Lagos ụgbọlụ nze bụ dị achọ ụlọ akala akịa chairman ọganiru na-ekenele chairman ọganiru Lagos bụ ranti na ike eju kenele ude egwu na mụka ega ebe ọ dịbe dị nwabata gbalụ mbọ na ịbụ nna iru igiliga m ude egwu na dị nada mbọ dịbe dị nwabata gbalụ mbọ na ịbụ nna iru ude egwu na mụka so na maka na-ebila na kanjigo ụlọ nwanne m igiliga m ude egwu na dị nada igwe gidigidi Sunday egwu dalụ nwanne ude na-anaba nwa bụ ude bịala osegbu nọ ebe ude
kwe bukwene muka egwego ikidiga mude kwe bukwene nena bakana ika na mama tude jofika na wane ewo lo jamane mo kani romo bani wajude bika na mati bakana ika na chara wa jofika na wane mo ika na chara na mati we ikidiga mude kwe bukwene muka egwego edo ma dono ma debu to mama me udene bukwene nena papa to ma lugo no tetele no bura udekwe bukwene muka egwego papa to ma lugo no tetele no bura udekwe bukwene nena da ikiliga ma to so wa bukwene pauna na nda wa mole so kwa wa bukwene udekwe bukwene nena da nani moro jano kwa nande wa lego udene bukwene nena da kaija muigwana mukanja buvana udene bukwene mucho bakana nani moro jano ego noibio ikina poliki na wane jojo baba jojo tiwu no ke jojo baba udene bukwene nena da uno bolo muda na to bale wo kamo ikina poliki na wane e bolo muda na to bale wo kamo ba owu se babo mu na ka ngugo kine udekwe bukwene muka ego nduka bia go lo wane bolo odele tinwo ba odi go wane bolo ya le juke wula boni yongu boni wane adeso no ne kwa mamo jo to kwa yongu wane me udele bukwene nena boni yongu mamo jo tana chi bu matale udele bukwene nena da chi bu matale mamo jo ta ko do fi mai ba udekwe bukwene muka egwego ewolo wana kwa awalele ke nwanne elege wana kwa awalele ke nwanne me udele bukwene muka egwego elege wana kwa awala na azụ mmanya n'otu igina eboligi na nwanne anekwa nwa chọbọte n'ike ejukanaligo imekelo yonga na-ekwe nwanne anekwe nwata ọbọla n'ike ejukanalege nwata ọbọla akụkọ ọsọ ndị dilolo nwanne ya igina eboligi na nwanne igidiga mutelu ebukwene muka egwego eledo otole egwu iyi nwatali asị nwanne igbo lida nwoke abụ olo nwa mgbe eze udekwe bukwene muka ego emane lo muji onwe egbunikoba udekwe bukwene muka ego tiro mane lo muji onwe egbunikoba udekwe bukwene nena bona bugo tiro atokwa nwanyo nechado udekwe bukwene nena da bona bugo tiro ko nwanyo nechado tiro ko tiro nwanne ekodo kuta goda kwale so bana jaleme okuta kwalo tiro na jaleme godo kuta goda kwalo gode nwanne nwa kwale so bo yana mangu kwego mmanwu na-ekwu okwu nkwuyo na-aza m egwu igiliga mudegwe bukwene muka egwego mmanwu na-ekwu okwu udu na-aza m egwu ayola nwebe aka nnekwe mkpa ayola nne udegwe bukwene muka egwego emana ogwogwo ewu na-egwu ayola nwanne m mana ka ayoleba aka nwanne ayola nwebe aka nnekwe chi ibu nwedelego
yo te va kamane amana ke me va kan na pike ke buagone igina potiki na wane chama no ga ni robo anti lebuni igwam akadi lebuni igwam ude kwe buwana mu kai go agwala go ma bo wa mu cho ma wane ude kwe buwana de no okali gwa wane lo ya na ma nge buago ude kwe buwana de no kai ja mu bana mu kan wo fo manne opo ma kuro ni ko na nge ne aburo bo ude kwe buwana de no do opo ma kuro ni ko na nge ne aburo ude kwe buwana mu kai we ika ta bolu yelo ma ni ke jo wanne oku lo ra nwa mo ba na mo ku ike jo wanne ne ude kwe buwana mu kai we mare nu do ta ji bu ke le odi bo do na ti mo ba li jo di bo wanne ma ka ude kwe buwana mu kai we edo je mo ba ba de bo kan ko lo ki ban igina potiki na wanne bo na bu ko je do na ran ki li na nego ukila na ta che do wanne bo na bu ko je do na ran ki li na nego ti wa me ka ne bo ba ne bo bi ji wanne igili ga mu de kwe tu wanne mo kai gwe bo ti wa me ka ne bo ba ne bo bi ji ane bo wanne ben ta kan chu na ebezema kwa maji hu wa dali ti gwa go kwa lo lo ke mabori boboro mi ba marabo e ba ni ba na ro se ba ni ma to wa na ude kwe bu ene mu kai go e ba ni ba na ro se ba ni ma to na ude kwe bu ene mu kai go ana be li bu ki ki ngo be gwenne be bo ba do kan be ne bele wan ude kwe buwana mu kai we udo ga la wa ma chu kana lo di panu bo olu di pa ka wa ma chu ji wa chu la ka la ikili ga mu de kwe buwana mu kai go onye welu ko me me ka ni wo e bu ba onye welu ko me me go mi wo munde egwe buwana mu kai gwe go e ba mo ki di go tu ta se ni be ne mo na o de la ya me lo ko nye wele munde ikili ga munde egwe buwana mu kai gwe o na wo ga ba nu bo da pa ma mi bo mo munde egwe buwana mu kai gwe uda wa na lo ndi ka ye ja le na lo rai ni uda wa ni ni ke chu jale malo rai de e bodo ma mo dara na boku de we na lo wanne da wa na lo de we wanne munji de we du we na ne na da mare na lo na ji bu ka lai siliva si to ba ta man e ke je ke na gun wanne ki ji din so be ka na le kwe buwana mu kai go aye la wa ti wa ba ba to wa mbo ti di ude kwe buwana de na da e ma ka ga ma mo ma na mu e ma ma na ku ude kwe buwana mu kai go ane ta ke ma ka ke ya to la ka la kana le mo fo ma ja ba wanne ofo de la ko fo ma wanne mo ofo de la ko fo ma wanne mo aye mo fo de la ko ne me la ni ofo de la ke go go mo tu wa wo nye ya na fo ata ko fo de la ko ya to la ka la igili ga mu de gbe tu wa na mu kai go igili ga mu de gbe tu wa na de na da to wa de ni ba ma ra mo tan obu la ta wan
ka igwe ego chukwu dị ife mara ma ọkpọkọ okwu lọra nne ude egbe egwu ene mụ ka igwe ego mana ọla gbọgụ ka mkpọ bụ ugo nne nke eji akọ ọlụ nwa na ịbanye agabago atụrọsọ nwa bụ nwanne ọmaba atụrọsọ nwa bụ nwanne ikiliga mụta egbe bụ ene mụ ka egbe egwu ebola ada na-eze gọkwa nwanze ekwuru ada na-enwe agụ ụlọ dị na-eme dibịa n'otu ọja ọzọ igbo ndụ nwago ụlọ dọkwa aja na nwanne m ada na-eze gọkwa nwanze ekwuru nna dị ọ nara adụ nọ na ndị nwanne nna dị ọbata nwa nara adụ na-ebuje ga n'ime ude egbe egwu ene na-ada mmadụ n'udo ibu kela ude egbe egwu ene na-ada ọdịbị ichekwa ịgba agbọ gị na ndụ ka nna agbọ gị nọ ọdịbọ ichekwa na mbụ n'ike ejukenele gị ichekwa na ma lụta ego n'onwe bụ ụlọ ụlọ ịbịa n'ugbodo ichekwa na mkpọdịgbo nwanne gọọmekele n'obodo nne ya nje alụ ọnụ ichekwa ule nsọ dịgbo nwanne maka na mmadụ ekwesị nwọchọkwa nwa ọzọ ụra ekwesị nwoche na ndị nwanne ekenele m otu dị nwa ọbọ ọzọ ụra ude egbe egwu ene mụcha maka na chụdị ọkpọ na-agbanyekwa nwa ọzọ ụra mere onye mụjọ ji egwu njọ maka anyị gobele egwu ebe anyị na-agọla ebe anyị anapụ n'ide dị iletelu igwe onye emere n'ụwa nke eji egwu onye bike na nwatu emọba ike na nwatu na-ebize nwanne ụbaka nwatu egwu igwe onye emere n'ụwa nke eji egwu onye ọbụ igwe onye na-eme ka eji ekwute onye ọbụ onye bụ nwatu dabi emọba ọglega na-agba bụ olịtọ nwanne nke ise gwa ma dọbụrụ na anụ abịa bụrụ na abapụrụ n'ike aka dịka ị na-agba nwatu dabi be nwamba ọba nke ịtọ na-agazi n'eke igwe ọgwara gụgbazi onye ọgbala oje nwiwe mere n'aka ndebanye ije mmasị onye onye bụ onye mabụ gọgụ enwezechi nwana bụla agbọbụ nne onye mabụ gọgụ enwezechi ka anyị kwabela abụ ebe anyị na-etila ọbụgo mmanwụ maka na ụwa n'ike dị n'okobedi ọnụ dịka anyị na-agba nwanne m ma ikodumodu nwaba ọmaba ọmmanwụ igwe onye medi ka ije ekwela onye ọbụ kpadiri ka nwa agụgụ ma ọbali ji onye bụ nwa agụgụ ma ọbali ji ukwu na anya ọzọ odo ọgbọngwụ nwa bịatala ma dọdịdị aka obodo dịji ibe anyị ji adị oke ji na-ebu ọnwa nwa mgbe ọba igwu ni edi n'olu ibe emekwa n'ologo ibe onye cheji uche ekọma onye mmadụ ụlọ na-ekwe ma o jiri ka lọyi nne onye mmadụ ụlọ na-ekwe ma o jiri ka lọyi nne ebe anyị na-ekele nwanne m ụlọ nwa m ocheta ibe emekwa na odogwu ubi n'ọka
biko badokwa n'anya ibe onye dị n'uche kọme oye mụnwa judebi mọba agbamalị ekwubego bọ nekenti agba nwanne ọzọ na-ewu igbo nwoke igi na nna gị onwe m ndị amụ na anyị ejele odogwu ọmmanwụ egwu abịago iwe onye nwere ka o jee nwe oye mụnwa judebi mọba agụ ka anyị kwalị ọbela abụ egbe anyị na-etele ebe anya na mmiri ndị anyị ncha eto ito ife emekwana odogwu ọmụ ụbọchị egwu igi na-ebọli igi na nwanne m ọ na-akọlụ ụbọchị na mma egwuregwu igi na-ebọli igi